Reverend Father Mario nke obodo discover na ọ na-akpọ nwoke ibie, not only that ọ na-akpọ nwoke ibie kama ọ na-akpọ only sons. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Ọtụtụ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ndị obodo akwasala ihe niile dị na otu ụlọ ụka dịka ha si na onye ụkọchukwu nke bụ onye isi nchụaja nọ na ya bụ ụlọ ụka bụ otu onye n'ime ndị ọkpọntụ bụ ndị na-ejighị ike ụmụ nwoke ibe ha were egwu egwu. Nke a mere n'obodo Obeama Enyi Ogugu nke nọ n'obodo Mbaise n'ime steeti Imo, dịka anyị hụrụ n'ụfọdụ ihe onyonyo nke si ebe ahụ wee pụta, ebe ha nọrọ wee kọwaa ka ya bụ ihe si wee mee ma gosikwanụ ọtụtụ ihe bụ nke ndị ya bụ obodo kwasara n'ime ya bụ ụlọ ụka. Dị ka ha siri kwuo, ha kọwara na ụmụ ikorobịa ndị ya bụ obodo zubeburu ịpụta na ya bụ ụlọ ụka wee mee ngagharị iwe nke a na-anaghị emebi ihe ọbụla bụ nke ama dịka peaceful protest n'olu bekee, iji wee gosi na obi adịghị ha mma na ya bụ ihe nke ha chọpụtara gbasara onye ụkọchukwu ahụ. Mana ha si na mgbe ha nọ n'ụzọ wee na-abịa ebe ahụ ka ha zutere ya bụ onye ụkọchukwu mgbe ọ na-apụzi apụ, mana ha chọrọ ka ha kwụsị ya, mana ya bụ onye ụkọchukwu gbafere ha ma gawa ebe ọ na-aga na-egeghị ha ntị ọbụla. Ha mere ka anyị mata na ọ bụ nke a bụ ihe were ha bụ ndị obodo iwe, nke mere ha ji wee bata n'ime ya bụ ụlọ ụka wee kụọ ihe niile dị ebe ahụ pịapịa. N'olu okwu ha kọwara na iwe ha abụghị sọsọ na ya bụ onye ụkọchukwu bụ onye ọkpọntụ na-akpọ ụmụ nwoke ibe ya, kama na ndị niile na-akacha ya mma ịkpọ ya bụ ntu bụ ụmụ nwoke ndị nne na nna ha ji naanị ha. A sịla na Solex si kama lere onyonyo ya. Hello? Hello? Alpha, are you back? I'll call you back. I'll call you back. Everybody should come out. Ndị beka anyị ndewo ni biko aha nwụ Obinna Amadi, the youth chairman of Obeama. Biko ndị youth kwuru na ha ga-enwe a peaceful demonstration to come and tell na ha ga-abịa na ke Father Mario na enwere mata mere ni enwere rumo na enwere nwokorobịa onye Obeama o mere ihe n'otelie. So ha ekwekolata yesterday na ha ga-abịa peacefully. So eventually mgbe ha nọzi na-abịa ha ezute Father Mario n'ụzọ, according to them ha kwụsịrị ya agbawa ọsọ ha batazie dị abịa vandalize their display. So this is the situation of the environment now. This is the situation of the environment. The church was vandalized by the youth. Na nwoke ikpọ nwoke ibie n'ala Igbo n'ọwa arụ, na nwoke isi n'ike akpọ nwoke ibie n'ọwa arụ. So therefore, because of that, ha elebe emenye ka ọ dịrị otu a as a warning to him that such a thing is highly prohibited in this particular village. Wow. This is a life story. It's happening in Obeama Enyi Ogugu. Jesus. Oh my God. Ke onye oga onwe ya Reverend Father Old Catholic, Reverend Father Mario nke obodo discover na ọ na-akpọ nwoke ibie, not only that ọ na-akpọ nwoke ibie kama ọ na-akpọ only sons. Achọpụta n'iwu only son ya kpọrọ gị ka gị na ya nọ. Kewo ndị obodo achọpụtala ya na-emebi isi ụmụaka ụmụ nwoke for that matter. Obodo achọpụtala ya na-ala ihe megan. He destroy yala the youth of the land. They destroy yala.
Ndị hụrụ ihe ọjọọ si n'ihe ọjọọ wụ ihe ọjọọ. They have destroyed everywhere and burned his house. Look at it. Everywhere is burning. This is life story in Obama, Enugu. Now, wow. It's over again. Pampas What here? Ọ dị ngwa ngwa ọ sọrọ ji apụta mgbe abalị akpa ifie kpa fụsịcha information ndị otu even though also common should do one so also ụmụ niile dị Anambra ụmụ niile achị ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa n'uche m nke m ji wee bụrụ mmadụ. Ụmụnne m nke a sikwere n'ike o. Anyị na-anụbu akụkọ yiri nke a nke na-asị na ọtụtụ ndị ụkọchukwu bụzi ndị ọkpọ ntu na ha na-akpọzi ma ụfọdụ ụmụaka ndị ka na-etopụta ndị na-arụ ndị a na-akpọcha ma ndị altar boys ma ndị mass servant na ndị otu ya, mana o nwebeghị onye anyị hụrụ n'anya anyị ji n'aka na-abụghị nnọọ dịka ụdị nke a mere ugbu a. Dịka m na-ekiri ya bụ ihe onyonyo, otu ihe na-agbagharị m n'uche, otu ihe nọ n'ime uche m na-azụ ka okwe bụ maka ụfọdụ n'ime ụmụnne anyị. Anaghị m asịkwa onye ọbụla chọrọ ịga ụka ya gala ụka. Ọ bụrụ ụka bụ ihe na-adabara gị, gawara onwe gị ụka. Mana ndị okwu m na-agara bụ ndị a n'etiti ụmụnne anyị na-ahapụzi Chineke nna bụ onye nche na anyị niile na-ekpere, bụ mgbe ọbụla ha chọrọ ikpe ekpere onye ahụ na-eti God of my pastor, God of my prophet, God of my spiritual father, God of nke a, God of nke ọzọ. Mgbe na-asịkwa na o nwekwara na ọtụtụ ndị mmadụ ndị kwenyere na nwoke a dịka onye ụkọchukwu ga na-etikwa God of aha nwoke a ugbu a dịka God ga-abịa zọpụta ha. Mgbe na-asị ndị dịkwa n'otu ahụ ha makwanụ nke nwoke na-eme n'azụ. Onye ụkọchukwu gị ahụ, onye pastọ gị ahụ kwanụ, onye ahụ bụ spiritual father gị ugbu a bụ ihe ọbụla mere itiwe God of my spiritual father, ịmakwanụ nke ọ na-eme n'azụ. Mgbe na-asị gị bụ onye na-ekpe ụdị ekpere ahụ, ọ pụtara na ị nweghị chi nke gị? Ọ pụtara na chi nke pastọ gị ahụ ka chi nke gị ike na ikpere Chukwu gị kpere ya n'onwe gị na onweghị ọ gaghị aza gị ekpere? Ọ dị mma, naanị ajụjụ ka m sịkwa ka m jụọ. O nwere otu ihe onyonyo ọzọ nke anyị nwetakwere nke yitetukwere nke a bụ otu onye ụkọchukwu ọzọ onye kọwara onwe ya dịka Pastọ Somto, onye nke ejidere ebe ọ gara ọrụ ezinụlọ, ebe ọ gara ịbọ ọgwụ, wee sị na ya onwe ya bụ onye ji ọgwụ wee bịa. O liri ebe ahụ tupu o mewe na ọ chọrọ ịbọ ya bụ ọgwụ. Mgbe anyị nwetara ya bụ ihe onyonyo, ụfọdụ ndị mmadụ na-asị na ọ dị ka ihe egwuregwu bụ nke a na-akpọ prank ma ọkwanụ scripted video. Ụfọdụ ndị mmadụ si na ha mara ebe o mere na ya bụ ihe mere real. Ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo dịka ị na-ekiri ya, ikiricha ya ịgwa anyị kedu ihe i chere na ya. Ka m bịakwanụ. Onite ọgwụ a ka kamera na-afụ ya. Ọsọsọ ebe ka isi? Biko esi m Asaba. Kedu ife ị bịara elu ebe a? Kọmpand mmadụ one ka ijego jeni ọgwụ bọkwa n'ahịa ego. Nke a emere mmadụ na-abụ eziokwu mmadụ na-abụ. Kemgbe ibido ihe ọrụ ebele a, onye ebe ka ewu? Onye Asaba ka si wee bịa. Onye ebe ka ewu? Onye Atani. Ndị be anyị na-enu ịmụ ibe na anya ka ọ na-ekwu onye a. Onye a si Asaba, ọ sị na afịa Pastọ Somto wee bịa obodo anyị na ọ bịara ọrụ ezinụlọ wee jiri aka ya gbuo na tinye ọgwụ enwudekwara ya. So kedu ibe ga ime gị? Chelu kedu ibe ga ime gị? Ogone ga-anakwụ gị n'ọrụ ị bịara. Ife ọgwụ takwa ọkwa 50,000. Iwu na onye wayo nu 50,000. Kwete n'Igbo iwe wayo.
Au moye wayo don. Iwo ye wayo. Kwani iwo ye wayo? Au moye wayo. Wo ya fu wa pastor so ta mo nyoyi. Wo ya Mu aso nta mo nyo. iwo yori. Ya commander biko kedi ndi ya pi onye tale. Oh, tara. Ya onye tale. Tara onye ibe. Biko ndi ibe. Tell me onye ibe. Biko. ehe akwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu anyị si eme ya deere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị ị na-eche na ya bụ ihe onyonyo nke ikiriri ikpeazụ a bụ ihe egwuregwu makwanụ ihe ederede wee mee ka ị na-eche na ọ bụ ihe mere eme deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ ụmụnne m ihe ahụ m na-agwakwa unu maka review na iru akwụkwọ abụ Facebook n'ihi ihe Mark Azuka na ndị be ya na-eme nke bụ na ọtụtụ ndị na-eso m anaghị enwetazi ihe onyonyo m na-eme na ụfọdụ n'ime ha na-abịa na-akpọ m n'ekwentị si Solex ọ pụtara na ị naghị emezi akụkọ ụwa nsị na aka na-emekwa akụkọ ụwa kwa ụbọchị ha sị na ha anaghịzi ahụ ihe onyonyo m mana dịka m gwuwere ala ma chịpụtawa aja na-esi imi n'ala wee chọpụta na o nwere ihe ha sị na ọ bụ Facebook review ha sị na peji a anọọla ọdụ ma nwee ọtụtụ ihe onyonyo nwee ọtụtụ ndị mmadụ na-ekirikwanụ ya mana o nweghị ndị na-edenye review na ya bụ peji wee na-asị ụmụnne m biko ọ bụrụ na ihe niile ị na-ekiri ebe a ma ihe onyonyo ma ozi ndị ọzọ niile bụ ihe na-amasị gị ile anya na ịbanye na peji a bụ 042solex_lucky ile anya ebe a eji blue wee dee review pịara m aka ebe ahụ ọ ga-ebuba gị ebe ị ga-edenye otu obi si wee dị gị n'ihe niile ị na-ekiri na peji a kamgbe ị matara onye Solex bụ biko mere m ya oge nye aka ka ndị Facebook na-atụsa ihe onyonyo ọbụla m tinyere ebe a daalụkwa gị na-eso ebere anyị esonye ekelekwa gị wena asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram na ahụhụ onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu